Nwanyọma ndewo. Ndewo. Kedu aha gị? Nwada Chinaza. Nwada Chinaza. Nwada Chinaza, achọrọ m ka mụ na gị emerịta ihe omume. Achọrọ ka m jụọ gị ajụjụ n'asụsụ Igbo ka ị saa m ya. Nke ọla ị zatara, ị ga-enweta $150. Anyị kwụ n'otu ebe. Sa anyị gaa n'ihu. Ọ dị mma. Ajụjụ a ga-abụ na ilu, ị ga na-emezu ilu ndị a dịka nwaada Igbo. Anyị gaa n'ihu. Ọ dị mma. Nke mbụ, anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma. Gburugburu ire ọ na-emenụ ngwa jide ọ fọrọ ịmara ego m fọrọ ebe akwa ya ị gakwa ada ikwo ya na bekee, ị gakwa ada. Ọ dị mma. Nke abụọ, agbakọ aka nye ọma mere ya agba ọfụ. Burukwe ele ọ fọkwara atọ. Ngwa eme ngwa Chineke mere mebere ego ọ ga-agwụkwa agwụ. Ngwa aka jaja butere ọnụ mmanụ. Ọ dị mma, ọ kọkwara otu o. Ọ dị mma. Ọkụ ree nwata ọtụba. Ọkụ ree nwata ọtụba. Ụjọ. Enwetere m ya. Don't ask me that stupid question. Buru. They have failed! Asị. Ọkụ ree nwata ọtụba okpokoro ijiji ụjọ. Ngwa n'ime na ajụjụ gị bụ na ilu, ị ga-emeju ilu ndị ahụ. Ka anyị gaa n'ihu. Ọ dị mma. Nke mbụ, mmiri dọ na-eju dọrọ. What is the meaning of this? Ọ dị mma. Nke abụọ, ị chọrọ ịga n'ihu? M chọrọ ịga n'ihu. Ihe egbe mụrụ aghaghị. Nke a dịkwa. Ross, it's hard. O shikwara ike o. Anyụkọ mmamịrị ọnụ. I wonder why you have not made it. Ị ga-aga na-aga n'ihu? Ọ dị mma. Nke ise, nkịta nwere ndidi na-ata anụ buru ibu. Agwụla ka ọ fọrọ. Nkịta nwere ndidi na-ata anụ buru ibu. Nkịta na-atụ anụ ka ọ na-ata. See how the mothers just graduate. They go up. Nkịta ọ na-ata anụ ka ọ na-ata Ogwu. One would think you are mature, but your brain is like that of a farm. Ọ dị mma. Nkịta nwere ndidi na-ata ọkpụkpụ siri ike. Ọ dị mma. Ụra ga-eju onye rijuru afọ. Ụra ga-eju onye nwụrụ anwụ. Ụra ga-eju. Ọ dị mma. Ụkpara okpoko gburu Ntị chiri ya. Kita ka iketere ife. A ga-enye gị $150. Ọ dị mma. Ahịa ọma na-agara onwe ya. Chekwa ya echiche. Ahịa ọma ọ dị mma. The idiot is back. Ụkwara oge ya. Yoda. Come off that. Ọ dị mma. Nke ikpeazụ, echi dị ime. Chineke, what type of nonsense is this? Ọ dị mma. Ha nyere ihe zụtara bụ naanị abụọ. $1,000 ka anyị ga-enye gị. Ịgbalịala jisi ike. N'ime ajụjụ nke ọbụla ị satara, ị ga-enweta $1,000. Nke ọbụla ị satara, ị ga-enweta $1,000. Nke ị dara ga-eda inweta
Ọ dị mma. Nke mbụ m nwere ịjụ gị bụ na ọnụọgụgụ Igbo mgbe gboo gịnị ka a na-akpọ 20? 20. Ọnụọgụgụ Igbo mgbe gboo. Ọgụ. Ọ dị mma. N'ọnụọgụgụ Igbo mgbe gboo gịnị ka a na-akpọ 500? Ọkwa 500. 500. Oh, apa naira 5. Emere nke ọ dara ya ada. Ọ dị mma. Kwuo ilu a n'Igbo na Bekee ka m ga-ekwu ha. Early bird catches worm. Anyị gwara sị anụmanụ ụzọ na-aṅụ mmiri ọma. Anụmanụ ụzọ na-aṅụ mmiri ọma. Ọ dị mma. Make hay while the sun shines. Ma ọsịsọ ma ị gaa ebe ije. Ịsha n'ilu. N'ilu. Ọ bụghị nkọwa ya. Eme ọsịsọ agbaghara ọdachi. Anyị dara ya nke mbụ. Ọ dị mma. A child who has had a born dreads fire. A child who has had a born dreads fire. A child who has had a born dreads fire. Ọkùnrin nwa a o ji aba ya. Mba. Ị ka na-aga n'ihu ka anyị kwụsị. Nwa ọkùnrin na-eji amụrụ akọ. N'ilu. N'ilu na. Ọkùnrin nwa a. Anyị dobere ebe a ka anyị ka ga-adị. Anyị dobere ebe ole ka ị nwetara? Ọ dị mgbe ị wetara 3. Ahịa ọ na-agakwa. Small. Ee, ọ sụkwala Bekee, anyị na-asụ Bekee. Ntakịrị. Sụrụ Igbo n'isi. Eche m na iwe onye Bekee m ji sụọ ya, ama m na iwe onye Igbo ibe m. Ama onye Igbo nnọọ. Chai. Biko onye nchọ ka mụ na gị abụọ mee nnọọ taa. Achọrọ m nnọọ ka mụ na gị sụtụ asụsụ Igbo ntakịrị. Anyị na-asụ, anyị na-ewepụta ego. Ọnụ ọcha a na-awanye ọnụ. Anyị nwere nnọọ ajụjụ ise anyị ga-ajụ gị n'ụbọchị nke taa. Nke ọbụla ị satara nnọọ 1,000 naira gị were. Wale m anya n'aka. Anyị gụọ ya 1, 2, 3, 4, 5. Ngwa jide. Nke ọ gị dara gị jụ nwaanyị achite m ya. Ngwa. Afọ ole ka ị na-eweli? 48. Yeah, boy. Ọ dị mma ya wụ na ị nọ mgba gboo. Ọnụọgụgụ gboo ka m ga-ajụ gị. Ọ dị mma. N'ọnụọgụgụ gboo gịnị bụ 50? 50. Ọgụ ise na Ngwa chee ya. Ọgụ ise na asaa. Ọgụ ise na asaa. Yes. Ọ dị mma. Ọ ya wa azị ikpeazụ gị. Nke ị ga-ewere. Ọgụ ise na asaa. Yes. Ngwa ji nnọọ ya achịgba otu ego m. Aga m asazi ya abụọ. Ọgụ 210. Ọgụ 20. Yes. Ọgụ 210. 50. Ndị ọgụ ọzọ. N'ọnụọgụgụ Igbo gịnị ka a na-akpọ 400? Pam abụọ. 400. Ọnụọgụgụ ọ bụghị n'ego. 400. Pam abụọ. Pam anọ. Pam anọ. Pam bụ ole? Otu pam bụ na 200. Pam abụọ. Pam anọ 400. Pull up. Yes. Ọ gwụla? Yes. Ị chọrọ ịzọ ọzọ? Mba. Ọ dị mma. Ị ga-ejikwa ya mee gị na-enyeghachite m
Ọ dị mma. Ihe a na-akpọ ya bụ nnụ. 400 bụ nnụ. But anyị na-akpọ ya pam. Pam. Yes. Pam. Pam abụọ, pam Pam abụọ. atọ, pam anọ. Ngwanụ na mgba ya Pam. mwepụta ihe onyonyo a na ọwa ozi ha si na ị nwetara ya mbịanye gị ego gị. Akwa ya? Ọ dị mma. Gịnị ka a na-akpọ ohu n'ọnụọgụgụ ochie? Ohu. Dịka onye gboo. Ewo. Awa ajụjụ nke atọ o. Bekee ala lukwele na ihe niile. Chimo. Ohu. Nọ na ọnụọgụgụ nke gboo. 1000. Na-aghọtakwa m. Asụsụ Igbo. Ị ga-ejikwa nwayọọ were kwe n'otu puku naira m nyeghachite m. Ọ fọkwara otu o. Ị ga-ejisi ike oke ọ fara abụọ. Ọ dị mma, ọ fara abụọ. Ohu bụ gịnị? Ọgụ. Ohu na ọgụ bụ otu. 20. Ohu na ọgụ bụ otu. Ngwa ka m gbutuoro gị ala. Gịnị ka a na-akpọ 30 n'ọnụ ọgụgụ gboo? 30. So You like what they call quarantine? Agbarala m gị ama n'ohu na ọgụ. Ngwazie 30. Ohu atọ. Ohu. Oh my God! Iche na ị nwetara ya? Okwe nweta m. Iche na ị nwetara ohu atọ ahụ? Iche na ị nwetara ya? Iche na ị nwetara ya? Ohu atọ eche m na Nwa suru. O mere nke. Ọ dara. Ị ga-eji nwaanyị achite m otu puku naira. Ọ fọkwara nke ikpeazụ, anyị gaa n'ihu ka ọ. Sụkọpụ ka ị were ya. Achọrọ m iwe ya. Ngwa n'ọnụọgụgụ nke ugbu a gịnị ka a na-akpọ 45? N'ọnụọgụgụ nke ugbu a gịnị ka a na-akpọ 45? N'ọnụọgụgụ nke ugbu a gịnị ka a na-akpọ 45? 35. If I decide to release this vertical one on you, Chekwa ya. 30. Chekwa ya. 45. Ilego onye na-agba ama ebe a. Ele. Ọnụ anyị na-agba ama. Ị hụrụ agba ya? Please. Ngwanụ a sị na kama anụ ga-agbara ha ka m dobiri ya n'ọdụ. Ngwa jide nnọọ nka. Gbachi obi ike. Ngwa tipụ sọpọ. whoever gave you this idea, it's not a good idea.